onye a na-ekwu maka ya abatagbo ọbụrụ onye kpọrọ anyị n'ọzọ ọ ka m rụziri wee na-asị na onye jere abịa zụta ọzụkọrọ ibebe ịba na ọzụrụ ibe abịa jụrụ ị nọ na mbara ka mgbazi anyị ga-aya akọ ụgwọ obere ọnụ anyị akọwụ na ọmụrịcha mbara ka idebere olute ata iwe kpọba anyị bọọdụ anyị mere owelute ata wee orie na arịọ ya kpọba anyị nke mbụ na bega amaka onye na-aga n'ebe ọ na-ahụ gabezi ya mụ nke nkọ ya paakị moto amara na kọmpaụnd erika ọ rụrụ ụlọ ọfụma wee nye space fọ ndị na-abata ugwurugwu n'ọrụ bụ uru n'obodo ha ma alụ maka ndị ọzọ na-akọngratulate go maka ya kọmpaụnd na-akọngratulate maka ya personality ọ na-abụ synchronize your compound is synchronized with your beautiful personality kedu atụpelu ọnọkwa nso ọ ka mgbu ya na gbuodo okeke arụghị oyi nwoke onye gwara anyị na nna unu chiri ọzọrọ asaa o wezighi ya etiwere ọzọrọ asaa tupu ezi ndị abịama otobi ya anyị na-alị kwatazi atụpelu ọsịbịa ọ ebido n'obido obere n'elu nke tata ịgba na ọzọrọ asaa bụ ha ya eji ọ na-agbapefugbo ọzọ ka ọ nwụtara anyị bịa ma ya njakịrị onye kpọrọ anyị bịara ezigbo mmadụ dịka mma ala a brilliant young man. Anyị hụrụ ihe ọ na-eme na adị neat maka na onwe ya na-ekwugharị ya anya ịbụ na ọ dị neat everything about it dị neat. Anyị wee na-ekwu na ọ ya adịkwa anya mma ọ ya adị ya mma n'ụtụtụ dị ya mma n'ehihie dị ya mma n'anyasị ọrụ ebe ka ọ na-alụ ndị ọ na-alụ ọrụ ya abụ ya n'anya ọfụma ọrụ biznes ka ọ ya eme kita ka biznes ya ekwuwa mọda na ebe a ọgwa anyị kwuru ọgwụ ndị ọzọ uche ndị ọzọ ka m na-ekwupụta ebe ịbagbo n'ọzọ ibe akwakwa ihe ọgbụgbọ ya esu ya ụmụ ya aga n'iru ọfụma ụmụ ndị ọzọ na-aga n'iru ụmụ ya aga n'iru ọgwa ka anyị kwuru mgbe ejiri agwaghị na mgbu ihe ejiri ihe eje na nzọgbu ajọ mmụọ na ajọ mmadụ na-atali ịgba n'ọkpa dị sentin ogologo ndụ elogogolo gị amụkwa nnukwu oge ga-arụ na-enwegoro ogologo ndụ ogologo na ya ebe nna nna gị babụ nnukwu mmadụ ọyị akụrụ nnukwu ole dị nnukwu mmadụ jiri ebe ị nọ anyị jisi na ibe akọbụ ibe nwe ya na-akọbeghị imechie ụmụ nwaanyị iwu nnukwu mmadụ ma ụmụ ya akacha dị ọgwụgwụ ya akacha dị ya dịka o wee na-adaba ọ ya ada gị na-adaba ọjị anyị na-awa ọgwọ na ọjị ololugbu ọjị ogologo ndụ ọjị udo ọjị ịhụnanya ọgwọnye wa ụjọ anyị ji n'aka ibe a ihe ndị a niile dị n'ọjị ya ana ọ ya aga na-elogbu mgbe niile ịlọ ka ịgbata ị nwere ọrụ na ịgbara ihe na-achọ ihe dị mma ụfọdụ nwere ike duru udu egeghị na Taiwan mana chukwu mere ihe ụzọ ịbara na ndị Taiwan bata na ọtentik ọzọ ọgwanye ndị na-ebule ebuzi anyị tata anyị nwere this kind of judgment wee na-ata ahụhụ anyị si anyị na-achọ okwu onye ọzọ na-achọ okwu ka ihe a na-asị ka mma niile ọhụrụ na anyị weta mma gbuo niile n'ọ n'ihu nwunye dị gara ekwu eziokwu na-eme ezi omume n'ọzọ dị ihe ghere anya na-ebe dị kpado ndị anyị agbado ka anyị ji wee kwụpụtaja m ihe ọ bụrụ na anyị amara na ọdụ ọ na anyị dị na ọ bụ ibe n'ọkpọfuru eme ọgụ nwanne na nwanne anyị amara na bakele eke mana ọchụ ọkụkụ ada anyị na-agwa na-ekwu ajọ okwu na ebe ichi ọzọ anyị ahụ na-akpọ iyi na anyị ma ihe ome izele ka ebe anyị oziri ọzọ Enugwu ugwu nri wetara ọzọ nri bụrụ Enugwu ugwu enweta ndị Enugwu ugwu Ọnịcha na-abịakwara m ọrụ na be anyị
ọka bịakwara bụ ụlọ be anyị mgbe gboo ndị ọdịda ya eji ọzọ na-abịa na mgbu nke abịa bịa were ọgwụ ọ na mgbu nke abịa ka a na-abịa were ọgwụ ma agụgụ dị ya ma ọka dị ya ma ndị ọzọ dị ya ihe nweje ebe niile wee je n'ụwa ọgụ ma baba mba kpọwa iyi onye ọzọ Enugwu ugwu kpọrọ onye ịnọkara aga ugwu bịa gwaite ụbọchị gara aga na-ezube na-ekwu ibe a na-ekwu mana so owu ibe dị ya kelee ebe nri zọrọ ụkwụ ka ọ rapụrụ beba ọrụ na-agụ isi onye na-agụ isi onye mgbu ma ọnyịlenyi ọ bụ ya ka anyị gwe echechere n'aba anyị ka a mara nwaanyị ọ uru yọnga element na ọjọọ ga-akọwaziri ha onye kpọgodo anyị ihe anyị na-ebi sọọsọ na ọbụzi anyị atọ ka anyị asịa mba ụlọ na-eme ụmụ nwaanyị anyị unu ya dị mma ndị ọzọ unu ya kacha ụmụ ndị ọzọ ya dị mma mgbe niile ọjị akwụkwọ na ihe ọjị jiri aka reprezentịrị o reprezentịrị ododo Igbo reprezentị ọganiru reprezentị ogologo ndụ Chukwu abịa ma Chukwu ndụ nri anyị na-akpọkwa oke ihe atanụkwara ọjị ala otu ata anyị n'ibe ịgọzie nye anyị ata anya o wee zụọ arụ na mmụọ site na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị